ebe a ka m paak esi m ebe a bịa gbakpuo otu a paakị ya ebugoro m ụzọ na yard bịa weta kii moto a esi na yard wepụlụ start ya nyaa ya nyere ya ruo ebe a mbịa paakị ya gaa ihu bịa ọsị ngata obere azụ mgbe shiftu oke nwa paakị ya ebe a ime ka paakị ya ebe a mụnwa bịa gaa ihu mbịa gatụ azụ o nwere bọs white paakịrị ebe a ọkụ ya dị ya bọs white ya gagburu ebe a abịakwa ọpụgo ọkpọ moto adị ya mana nga n'ihu gaa azụ bịa nya moto m ọ mere mgbe m jere ịnya moto ma nya ya ome vee I could remember that is surprise ebe a Olha que de pia meu bago. Asif mau para tarago. Asif mau para tarago. Ah, joga sekarang. Ya, alma. Eu botei a furu, você achou que na coa quando? Ok, eu botei a furu. Eu botei a furu. E eu na coa nem vivo. Olha a roça. Esse go de nayade. Já vamos para o show. Esse nayade. Start ya moto. Gage. Ndapta na yade, gwa meka bukuru moto, bukuru mbia. Ade show na bukuru moto bia ba. No clear. Abrangi. Ndakwa gahasu. Ndapaka. Mpa ko na boss white park bia ba. Moto ade ba. Yana ga sana manyo hu ebe mfu moto, mu bukuru moto ni na. Ike na gi. Anu ba ko ra ko onye moto ya furu si aso moto. Oye ji moto jogi ji moto ya furu. Mmadụ na pụtara na ọ ya akọ ịchara ihe mere ya. Ndị e pụtakwara jụọ m ya na ọsị. Abịara m buru moto ma. Saturday esigodi na ya. Ọ na-echefu ịgwa gị esigodi na ya dị. Ndị gị ihu ebe a paakị ya. Ọ mere bọs white paakị ebe a. Paakị ya. Mgbe m chiri ịnya moto m ome fee mfụrụ onye mi obere na hapụ ya. Ebeta ya mere ya. Mbezie na ntazie kịta achọzie moto m afọ ozi m ya. Achọcha na moto a na okwu moto niile a na-ebe onwe ebe mfụ ya. Onye ozinezi enyi m. Ya atọkọ ọchị. Ya mara ibido dị ọtọmatikali. Bụrụ ya rụ Awara ana makọrọ ahụ otu onye moto ya furu si achọ moto. Onye moto ya furu na-eme oke mkpesa. Mmadụ 200 bịagodo ebe a ọ ga-ekwu otu okwu a. Ebu nsota agaghị mana esikọ na ya dị. Esi na ya mbịa gị ihu paakị ya. O nwere bọs white paakị ebe a. Bọs white ahụ abịa na paakị ya. Mbịa paakị ya nke m. Mgbe m chọrọ ịgaba ihu taịm ahụ eme fee bi obere ala ya bụ ebe a. Na-ezụta ya moto n'ebe esi ihe n'ebe onye a mere aka ya. Wee pụọ. Na-edita ya moto. Ọ gbasị. Ara ọgbụgba. Ọ ga-agwa gị nke there was a gota there. There was a gota. Oh wait, I'm going to go to go with your packet. What you're not saying? Oh, they're not saying about oh, we go. I'll pack you, Braba. Oh, look at that poor. I got in careful. I do sports. What else? Major sport. The guy put us in Marco. Minya Mutia. Nse keke munyi. Ozo ya park ya, mu park ya. I bought this also, bought this. I just you know keke moto. Nse keke munyi moto. Ojo o buru moto. Oh ya ta jo yo buru mo nu tiri ala. Ojuki mu ajuki. Afele mogo. Ya ke moto. Ni yo ya nya park. Ya park yo. On the shop go sit back. On the shop go moto wa. Ala jo moto na kasa. Onye moto efu ọ na-anyakata moto ọ na-agba ọ batazie na line ha ọkọ aka akọ na gịnị ka na ihe na-eburu moto ji okeshọn o esigodi na ya buru moto a wee pụọ nekwa ka ihe ebe a ka ihe a gara aja n'ahịa ọ gara aja n'ukwu ọ ga na-eku ebe niile nke ezi ọba ebe ọ fụrụ ya ka ọ saachị ya onye ọzọ kwọzi ya ụmụ nwaanyị ndị line ha abịa nna gịnị ka m na-anụ
nna madam ebukere moto ma je o match good man ebukere moto ma je eske na ya buru moto ajo park ya boss ready na nak mgbe mpakiri moto ma o mere fe o bere ba ka na aka me gusige ebe buru ala abram fuze tayi ya ka tayi ya o na eme ana bazo na shop tayi ya o na me ko ruo ko toro ogologo ka tayi ya moto me pukwara no motor afugo have you shared this experience before just ya gwa anyị ka o si wee megi motor ifu agwa na ofurezi agwa non misplacement of motor yes o meela gị mbụ site n'ikikere nke nri anwụrụ na-adị mma na anwụ serious anwụrụ na-adị mma oge mbụ ka ọ bụ ahịa iwu kịta ọ bụ ozi ya ka a na-achụ ihe a na-achụzi kịta bụ nnọọ ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị poli poli.